Ezeani abụrụgo onye Eguzobela ka ọ bụrụ Okwu ụlọ nzukọ omebe iwu agba nke anọ nke ụlọ nzukọ omebe iwu ndị ntorobịa ala anyị Naịjirịa ya n'ahịa ịchafụ ngalaba Anambra steeti. Mmemme a nke were ọnọdụ n'Ọka ka anọkwazi n'ime ya wee guzobe ndị Okwu kansụl ime obodo dịgasị iche iche ma dọdụkwa n'ime tipụta amụma ịmalite n'ụtụtụ nza kụzibere ụmụaka maka ọlụ aka dịgasị iche iche nke ebumnobi ya bụ ụmụ akwụkwọ na-agụ prima. Onye nta akụkọ Joseph Egbeọcha wetara akụkọ a n'uju nke ga-anụzi ugbu a. Na nkụzi o nyere na ya bụ mmemme ka onye ji ọkwa majority leader nke ụlọ ọgbakọ omebe iwu Anambra steeti ma bụrụkwa onye na-anọchite anya ọgbọnta nkwado ekwusigo bụ Honorable Ikenna Fọdeme nọrọ kọwaa n'imebe ezigbo iwu na-enyere obodo aka iji nwee mmepe ma gwa ndị otu Fourth Assembly nke ya bụ otu Youth Assembly of Nigeria ka ha gbaa mbọ hụ na ha mere ihe dị iche iji hụ na a kwalitere ọrụ mmepe na Anambra steeti. N'okwu ya ka o guzobechara ya bụ okwupụta okwu nke ụlọ omebe iwu ndị ntorobịa ahụ ka onye ji ọkwa National Deputy Majority Leader ma bụrụkwa onye ji ọkwa Ambassador nke ya bụ otu ya na Anambra steeti bụ Comrade Charles Ezeani ekwe nakwa onye isi oche ya bụ mmemme bụ Honorable Eric Mmadụagwụ nọrọ kọwaa na n'ebe ọ bụ na ya bụ amụma inwe ọrụ nye ụmụaka bụ nke gbasoro ụkwụ na ebumnuche nakwa ọrụ gọvanọ Soludo na-arụ na steeti a na ọ bụrụ na etinye ya n'ọrụ ya bụ amụma ime ka ụmụaka bido n'oge mụbaa ọrụ aka bụ nke ga-enye aka hụ na enwegharịrị echiche obi ndị mmadụ ma mee ka azụpụta ndị ga-abụ akwa akwụrụ n'ihe gbasatara akụ na ụba n'oge na-adịghị anya site n'otu a na-ewetunata mpụ na arụrụ ala n'obodo dị iche iche. N'okwu ya ka ebugochara ha n'ọkwa ka okwupụta okwu nke anọ nke ya bụ otu Youth Assembly of Nigeria nke Anambra steeti bụ Comrade Chidubem nọrọ kọwaa na ya ga-agba mbọ rụọ ọrụ karịa ndị otu ya nọbugoro n'ọkwa ahụ site n'ịzọpụ njem dị iche iche iji hụ na emetụtara obibi ndụ ndị nọ na mpaghara Anambra ma kwee nkwa na ya bụ otu omebe iwu ndị ntorobịa bụ nke ga-enebanye anya na ọrịrị ego nọ narị na steeti a site n'aka ndị ọrụ ịchọta ụlọ bụ ndị enweghị ikike site n'Ọka. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.